Ya obi daddy mụ na otu ọnọrị. Anyị dịkwana mma kama na oyi Amerịka adị na-ekwe ndị mmadụ nwe mmiri towa iko. Olugida bụ oyi Amerịka ọtọ diselu na oyi. Nwunye hapụ aka elekwana ọtọ ọnọrị n'ụlọ. Anyị rụkwanụ mma nwunye m anyị nọkwana ebe na-apachi anyị na-ebu ụlọ unu. Ebe ọ bụ na ọ nọrị mma n'ala ekwe ekele dịrị Chineke. Mụ nakwanụ. Ọnọngụ a ebe nwa Amerịka na-asụ Igbo nyere m telefon nkwele m ya na phone call. Ngwanụ m aga nye ya fon. Chief Imo. Hey, Daddy. Chief Imo? Wow. Ọ mi chere ọwụdụ Chief Imo. Ọ Chief Imo. Ewelile ya elu ọwụ ụda nsụtụ ọwụdụ ụda nsụli. Chief Imo kwue ke ndị ọcha mem ya Chief Imo ke ndị Igbo. Emeka kachi na mommy gị. Mommy na kachi dị mma. O ha dịcha mma ekwa. Wow. Asụnụ mere Thanksgiving. I mere Thanksgiving. Kedu ihe unu riri mbọchị ahụ? Gwa m ihe ndị esigachara. Kedu ụdị pattern of fooding esiri esi? I tara turkey. Eso? Turkey. Bịa mụ na. Anyị ma na ị na Amerịka mana biko ị ga-eji olu Igbo akpa ya ọwụdụ turkey. Ọ turkey. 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 Wetu ọnụ gị ala, wetu mgbịrịgba ọnụ gị. Bring down your mgbịrịgba ọnụ. Down, ya wụ turkey. Mba Chief Imo all turkey. Biko hapụdala ndị ọcha nke gị nke ndị ọcha kpọrọwa ka ebe ehi nọ na USA ka mụ nwa kpọrọkwanụ nke ndị ala ekwe ọ wụ tọkị ka anyị ma ebe. Chief Imo. Hello, Auntie Maggie. M ekele Sister Mangi. Kemesia. Wow. Hey. Olele ha ọnụ ire ndị Amerịka mejisa nwanne m oyi. Tọkị nkịtị ka ọ na-emere m tọnkị.